It's a very long story, but I just hope you would flow with me as it goes. While I was at high school, the dream was to be ihe awa akụkọ toro ogologo mana m na-eche na ị ga-eso m dịka m na-akọ ya bụ akụkọ. Mgbe m nọ na high school, nrọ m ka m bụrụ onye ama ama dịka ndị dịka Two-Face, Plantation Boys na ndị ọzọ na-agụ egwu bụ ndị na-eme ọfụma mba ahụ. Onye ọbụla dị obere nwata nwoke ọrọbịa chọrọ ka ọ bụrụ onye ama ama, bụ onye na-akụ bọọlụ ma onye na-akụ egwu. Abụghị m onye na-agụpụrụ na ya bụ ndị chọrọ ịbụ ndị ama ama na Naịjirịa dịka nwa si na Lagos. Mana dịka ihe na-aga, ije abụghị ọ dịghị mfe maka na ewere ụfọdụ ihe ọgbachi so ya bịa, maka na m chepụtara na ihe a ndị anyị chọrọ ime ka ọ pụta ihe bụ akara aka anyị. A ga-achọ ọtụtụ akụrụngwa dị iche iche ka ga-ebulite ya bụ akara aka ka ndị mmadụ nwee ike hụ ya. Ihe ọzọ bụkwa na m si n'ofu studio na-aga ana ọzọ na-achọ ka onye ga-asaịn m na record label ha. Otu a ka esi na-akpọgharị m na-agagharị. Anọ m n'Egbeda mgbe ahụ anyị na-aga Lekki na-eme show, na-eme ihe ndị ọzọ dị iche iche iji gosi akara aka anyị. Ihe a naanị platform anyị nwere anyị ji egosipụta akara aka dị iche iche ndị anyị nwere. Emere m ihe a ogologo oge, mana dịka anyị na-aga, ọtụtụ ndị so eme achụ nrọ anya ihe anyị chọrọ ịwụ. Ụfọdụ n'ime ha kwụsịrị chọọ ọrụ, chọọ ihe ọzọ ha ga-eme. Ụfọdụ n'ime ha ndị nọ m nso ma ugbu a maka ndị na-agụ egwu. Okwa ndị mana ha so na-eme ihe a bụ ndị na-agụ egwu. A na-eche m na ọ dịrị ha izi. Onye dịka m ọ dịghị mfe maka na m chere na ọtụtụ ihe dapụtara n'ime ya. Na mgbe ahụ ka m chepụtara na ewere ọtụtụ ihe m nwere ike imeli ka m nwere ike dị relevant na the society. Ya wụrụ na m ga-etinye aka m na ime ihe mgbe ọbụla so that ya ga-apụta m n'ahụ ọfụma. Onye ọzọ gbasakwara isi ejike, onye ga-achọ ka gịnị akụkọ egwu ma ọ bụrụ na ijike gị ọfụma. Mgbe ọbụla ka m na-achọ egwu m ga-eji wee gaa studio gaa gụọ egwu dịka m na-akwụ ndị producers dị iche iche ụgwọ. Mgbe m lụrụ ihe a legharị anya, m sị oke, ọ dị mma ka m rụtụ ọrụ. M lecha anya chọpụta na ị ga-agbalị mbọ nweta ego tupu gị egwu. Ya wụrụ mere m ji gbaa mbọ nweta ego tupu m abanye egwu. Mana tupu m eme mkpebi a na m chọrọ ịgụ egwu, achọbụrụ m onye ọtụtụ ndị mmadụ na-ele anya dịka ọ dị serious na ọ na-eme ihe dịka onye iche ya dị ya. Nkwuta ha n'okwu, ụfọdụ ndị mmadụ asị. Mana mgbe m gwara ndị mmadụ na m chọrọ ịkwụsị ya bụ egwu ego, ọtụtụ ndị mmadụ ha gbarụrụ ihu na nke a ha chọghị. Ụfọdụ ndị mmadụ asị m, ọ bụrụ na ị ma na ị ga-emebu ya bụ egwu before, eleghị m iji bịa mewe ya bụ egwu, eleghị iji kpọkọta anyị, eleghị iji mee ka anyị rute ogugo anyị erule ebe anyị erule n'isi mmiri gị sizi anyị na ị na-eme ọzọ. Nye m mkpebi m wụ naanị m ka ọ dịra. Ama m ihe m chọrọ na ndụ. Achọrọ m ihe ga-eme ka m nwee ojuju afọ n'onwe m. Point m nọ mgbe ahụ, ahụghị m onwe m dịka ebe m chọrọ ịnọ mgbe ahụ. N'ụbọchị ahụ, ndị niile nọ na grupu m aghọọ ndị iro m. Ọnwa ole na ole gara aga, ọnwa ole na ole gachara, emezi m ihe ọbụla gbasara egwu. Otu ime eweta ọrụ bịa rụọ ọrụ na otu kọmpanị. Nke m sị m chere oke, ọ dị ka m rụta ọrụ, m rụọ ọrụ otu afọ, m nwere ike kpakọta ego m gaji laghachi into my music. All those period m nọ na ọfịs na-ele ihe onyonyo, mana m na-elezi ihe onyonyo mana ahụzi ndị enyi m dịka ha ka nụkwa n'ihe onyonyo. Ma m na-eche m ga-emewukwa n'ihe a, mana ego adịkwanụ m ga-eji mee ya. Mana achọghị m ịdị ka onye agbere ma onye na-enweghị onye nọ na Lagos. Onye mere na chọrọ ịrụta ọrụ obere tupu ma aga mewe egwu. So dịka ọ na-emekwa, ma na-edekwa egwu, na-emekwa ihe ndị ọzọ. Ka m gbuo ya na nkeke, ka afọ ole na ole gara aga, ndị enyi m aha mụ na ha nọcha, mụ na ha ka bụkwa enyi. Ụfọdụ n'ime ha ghọọla mega stars ugbu a. Aga m ahụzi ugbu a les ma gara kọnsat. Mana dịka afọ na-aga, dịka m nọ na the corporate world, ya hụ na ebe a na-arụ ọrụ, mee masters degree m, gụọ akwụkwọ dị iche iche, gbakọtatụ ego obere, merute ebe m sị oke, ugbu a o ruru oge m ga-eji laghachi na ihe gbasara ịkụ egwu. Dịka ewetala m ego m ga-eji weta ego rekọdọ EP, mee ihe ndị ọzọ dị iche iche. Ihe onyonyo ndị m wepụtara maka na enwere m ego m ji
eme ihe onyonyo ya mere ihe onyonyo ya jipụta ọfụma nrọ m nwere ihe vision nwere ya wụ dream n'okpuru bekee ịwụ onye ama ama bụkwa ihe pụtara ihe n'ụbọchị taa n'agbanyeghị na o meghị otu m si chọọ ka o mee mana o meela ya wụrụ nke kachasị dị mkpa bụ na nrọ m bụ nke pụtara ihe m chọrọ ịwụ ihe pụtara ihe onye ama ama onye ọbụla hụrụ m ga-asị ga-eche ma ndị mmadụ ga-eme eche na m jọs pụta ụfọdụ ga-asịkwa na ama m onye a o teela m mara onye ekwesịrị ịgafe a gịnị mere o ji nọrọ ebe ọ nọ ugbu a ihe mere m ji kwụsị egwu ka m ike chọta ego kpakọta ego ọnụ m ga-eji wee rụọ ọrụ ugbu a ahụ m CEO of 605 Studios enwere m record label adị m ka CEO ugbu a m na-eme ihe m dịka Larry Gaga ugbu a nwere ike itinye onye oti egwu ọbụla m chọrọ itinye na egwu ma ọ producer ọbụla mana ya chọrọ ịrụ ọrụ mana ya chọrọ inwe ike gaa cheke ụfọdụ ihe onyonyo m na YouTube ụfọdụ enyi m ụfọdụ n'ime ha na-agụzi egwu ụfọdụ n'ime ndị ahụ wuru mgbe ahụ ugbu a ha na-ahụzi ha na ya bụ ihe gbasara egwu ihe otu ihe okwu ya na ọwụ na nrọ gị a na-eme otu isi chọọ ya adala mba na-aga n'iru na-ekpe ekpere elele onye ọbụla anya elele onye ọbụla nwere ego ewere onwe gị tinyere onye ọzọ na-agbalịsi ike a na-enwe ihe m gwuru n'egwu m ọhụrụ okwute niile atụrụ na ọrụ m bụ ka m ji rụọ ụlọ ya wụrụ onye ọbụla na-atụghị okwute were ya na-eme gịnị na-aga dee ị ga-eji ya arụ ụlọ were ya build your dream ị ga-eji were ezigbo mmadụ ọ bụ eziokwu aha m bụ Blazeman ihe awa akụkọ nwere onwe m use and build your dream and you'll be the better for it eventually. Yeah, my name is Blazeman. Why I doubt this is my freedom story. Boom!